agwara m onye shama ga-abịa patuola m ikpokwa m eghere ụha karịa ịmarala koko nwa Jizọs agwọ gara ubi ọrụ onye m dobiri ji ya amarala m ya isi ikpe n'ụwa ala gwara isi ikpe n'ụwa elu shehu chọma na ya dị ọ narịala mma mana ekwuola nsị nwa amụrụ ọfụrụ ọgbala ga-emu agwọ fụrụ ọda maka adị ama ama ọ mala ugo enwe nwe ukwu enwe ibe ọnwụ ogbenye onye nwe nne nwe nna ji akwụ ọkwa ọ dara ụzọrị akarị onwe ike mụ anya ezi ụka ọmalugo ọdịdị nwa a na-eji agịbe ya kwaghị alowere na nụ nna ọkwa onye rọrọ gị anya asa anya rotuola gị anya ọ rọrọ gị ịshagama ọmalugo ọdịdị nwa a na-eji agịbe ya kwaghị alowere na nụ nna ọmalugo ọdịdị nwa a na-eji agịbe ya kwa alowere na nwana ọmalugo ọdịdị nwa a na-eji agịbe ya kwa alowere na nwana nwa ụla arụwa adịbeghị ọhụrụ bịa mara ọ kparụrụ ala fụkwa ụwa n'ihi na abụ ụla akpara abịa ahịa mmanụ nwe ya ịshagama koko nwa Jizọs ebemela kpa ojebe ọmalugole nwa ọmalugole nwe ikwe nwe ibe ịmarala ọmalugo nwe ibe na ọmalugo onye anọ ngaji ya ji anọ ọgụ ekele ile mama siri na gwakwa nna m agwa ezinne koko nwa Jizọs nwanyị ọma gwakwa nna m agwa ọnọ nekede chọkụkọ nwambe na konye eze dila akpala ọrị na ama agaghị isu akpadole ọwụzụ ubi owebe kọnkọd olekweme ndị owere anyị ihe uwe mmiche mmadụ ọkwa ya wụ ndị nọ n'ime ya andọma ọmalugo bịa ọmalugole na-ejime adịghị dọrọ ntụfu aja nwa ọma ọmalugo ọdịdị nwa a na-eji agịbe ya kwa alowere na nwana koko nwa Jizọs nwe nwe ikpe nwe ibe ọmalugo kaka leji anya nọ na ọmalugo nwa ogbenye ịmara ọmalugo nwa ogbenye nwe nwe ikpe nwe nwe ibe ọmalugole nwoma gedụmala mgbe gadụla mgbe ndị ọcha ọmalugo onye wadọla ọmara ya mara ọmalugo nwa ogbenye ọkwa n'ofeke ya fishi ọya kaka leji anya ọmalugo nwoma Yesoma na-efe geme na sagị na nọ na ọmalugo sagị na ọnwụ ihe motuloye tapara ọdịdị nwa a na-eji agịbe ya kwa ndị nwoke eme ndị nwaanyị eme ya hụ eji ama anwụ ọjọọ mana ala olivie ke gwara chimemekwara sagị mgbọdọka nwanyị ọmarị mma ya gajie mama ti gị alụ na mama Obinna onye bụkwala onye chi ya domara alaribele ele onye zụkwala oke ma ala ya ụma ibe awụkwala chi m agara m chi ba ha uchi demejemọ na ndị mejejeba ịba uchi onye bụkwala onye chi ya domara achụla onye ogu ya jiri eji ichebe onye ogu ya jiri eji n'ụwa ka oge agwụla ọmalugole nwa Chineke ọdịdị nwa a na-eji agịbe ya kwa ọmalugo anụ ejighị nwa ebibe ya kwa onye ashị ya mara ya asha ya ma ile ele jiri ngụ afọ ma gbogbo mana wuchibe ya ewezuga Chineke kere m onye galima m na-etata ewezuga chikrokoko onye galima ebe ka anyị ewezuga Chineke kere m onye galima m na-anụna ọmalugo ọdịdị nwa a na-eji agịbe ya kwa alowere na nwana ọmalugo ọdịdị nwa a na-eji agịbe ya kwa alowere na nwana akụka ụkwa amagwọgara n'ubi ọrịkwa onye ndobirila di ya macha
onye gbukwara m ochi onye gbukwara chi m ndụ ọma o echi ụka daa ọmalụke ọmalụke ọdịdị nwata na-eji aga ibe ya kpara alowere mana ọmalụke ọmalụke ọdịdị nwata na-eji aga ibe ya kpara alowere mana Chewako and partners ya rekwara gị mma nọmara mmanụ ahịa anyị egwu ahịa anyị aka ọkwa malarị mma owele anaghị ọrụ ochasị okorocha ọkwa isi gị meji owere anyị ma ọ riri nwoke marịrị nwaanyị mma onye cha ya ekpechi gị meji owere were n'ụtalị chụma ya onye nzọfụta owere ọ garịrị gị mma mana amarala m shi nwa anyị oke ya kwuji oshi nwa ha nwụ obe dịrị oke ala gbam isi owere arịghị gị mma kpakwara n'ụlọ inunu anyị meji ebe ka anyị kpatuola m ikpokwa merere ụha owere amala mma ala owere anyị iwu ndị mma orede meji emeji amawu ndị mma isikwa na ala owere adịghị mma ka karala kwara lima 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 ewu nwanne obele chefukwala so onye mere na mbụ ala owere wude jejeba ndọma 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 maka echekwa na ala owere adịghị mma na-ejekwara ala dịla ochefuru ka ochi onye ọhụrụ owere wude jejeba ndị mejuru ya omeji ama ebe ọ wuli jere n'elu ụwa gahụhụ ndị owere kakara ala kwuo ala owere amana mma ama ya wụdị ndị nọ n'ime ya o echekwa na ala owere adịghị mma omeneji aka ga-amụche egwu owere anyị egwu anyị eji akpụ mkpọ egwu anyị eji eso ụrọkọ chimenna gị ọchọwere arị ya mma onye chọwere arị ya mma ekerela paramanụ lapụmanụ ala owere webe ka anyị owere webe ka anyị ihe a na-enye mejiri ya meji ama egwu na anyị eji eru uwe egwu na anyị eji akpụ mkpọ achọjegbukwa ndị onye chi ya dụmara ya ala owere wu ndị mma ihe onye rịkpọrịa Chineke dụmara ya Chineke dụmara ya owere nwere ndị jeri ego ala owere nwere ndị jere ọrụ owere nwere ndị jakpụ mkpọ abụrere wu ndị mma o andamanya eje eje mba ndị enime eje eje mba ebe na-abịa ije dụrụ n'elu ụwa agahụhụ ndị owere ka kalaba ya okwu ayọ ndị enime eje ma ọnụ ịjawu nwoke n'ọnụ ejawu nwoke n'ọnụ onye wereze bara nga nne ya toko nwa Jizọs ebeela aka gọkadụ dị mụrụ na nnu ịmarala oke nwaanyị ekwela ya owere azọọla nderi aha kakarala kpara ala pumao aka onye chọwere arị ya mma owere anya ji aba mba ada were wunu ndị ejem ọnụ omeneje karakara ala owere nuzi uje ya okpe ayọ ya na emeji ebe ka anyị agachi erughị onye ije aka owere wu ndị mmadụ kwara akpakwa onye chọwere arị ya mma gakela lama lama ị ga n'imeji ebe ka anyị ebe chọwere ha arịghị mma owere riri mmanụ aka ga m chọọ ga ebiela ụkọbụra dọfasado owere wụra ime obi obi akụ ụkọbụra dọfasado chikọdị nwanne ụkame ọhazampale sampae okorobịa were ndere mma tamobedi nwa ọgụkwanụ okorobịa umekwune arik motompo mana onwekwa onye ashiala ahụ mana gị si ala owere adịghị mma ị ga-alarịla ma ị chọrọ ya ma ị chọhụ ya gbam ajịa mụtụ m rụrụ jamana kpala nwanyị ọma obudowa na ọgwegwu eme chipolele wajụọla m ese ịgahụ nwoke n'ọnụ ifabala ekele ebuba ga-eje eche agụ ndị nwe were kilela jeje mbe okobi ya gwale gbatola m ụzọ chọwụmo ya mụ Chijioke nwaọnụ ọlọdụle okobịa nazi emeje m ọnụ nwa Jizọs ajọla asị ya dịka obi nnemle ya so obi lole andọmanọ na Island nwa Jizọs ekilele dịka ọha keze na Duke of Island ihe ọma nwanyị ọma kwanụo adọmụra ka meje m ọnụ ihe ọma ekilela ma ndọma arịmanụ Okechukwu
mejo werani eni meje jemme adela moza ka umo o fo were ma pa eze bongo neme doctor zabona o wana jola mase eni meje jemme mega bitile ina chibu so meja ba o ndo ma Jesus meje lande